Ogazi Dagadrigo Nori. Ogazi Dagadrigo na. Ogazi Dagadrigo na. Cabe. Maigua. Igual. Mutaneku. Cabe. Dono. Give on a try. I don't lodge apple. I draw for the apple. No one to I got Catani wish. Gabago. Gaga go candle. I go. More the other issue, muddy the other issue. Yakwa, here when what do you do? I am a woman. I won't walk, I won't medically. I ain't a top of your time. I won't medically, I won't walk, baby. Wait, baby, go. Sunday. Shina, Shina. Somewhere. More area than you see with time, mother area than you see. I'm also not. Cobra Bunkeso. So one I'm banning at the name. You want to get to the name. They are kind of Kebuya. I am not kept rolling second. A cook of Bugra. A cook of Bugra. Oh, God. Unu fair house. Okay, for one number. Okuko de Bugara, Buau Ban. Ogagazi. Jangazi. Ogagazi. Go to attack Buaria. I need Buya. But you want one attack. Yeah, but then I have a you. You did it about but you're going to get one. You said, come on now. How for now? To Nana. None. Well, Baba, I told you, man. What I got to I need to touch it over. I could put a new to touch it over. Yeah, one mother for the other. I don't know the link cannot be one. It's all good to one. More yard, muddy yard. Choose the new cat or the new woman. Yeah, Bobo. I didn't miss She would ask such a oh, yeah, that's such a daughter over that daughter. Yeah, yeah, one I can't you boom wine in a yard. You're not gonna care. You're not for you now. I told you, Yana, so I put a ball for car. Abocassin also casting. Get the new sigu. A parasa, get the new sigu. A pack on our passas here, get the new sigu. Taka and a book papian. And a book papian eke. And a book papian only. You may be seen now. Ukana. Ukana. Ukoriana. Ukafona. Ukana. Subonapana. Tizena, Tizi, Mongedoke. Ubianata. Yabo, Piata. I am a Piatra also. Piata put Subonapano. You have no show that apple. Sir, itu ayo kuliah kau gade, itu nana biko, bayar nana pun madi bayar jangan nana gadi bulu tibu, ubiana nutu, ubiana nih, ubiana nanya su, ubiana bawa bum, udah jago ke, udah bayar nih sih, isi siapa naya gue, isi siapa aja isi, isi Aju bweke, aju boli, aju bafu, aju bonko. Aya to wani ata. Bili bagena aba aju bo. Mwana bagusi, made na bagusi.
osi mmụọ na osi mmadụ na ya bụ ego chụle n'ego goro ndụ gbara ihe akwa gbara ihe enwe nwụọ ọ dị agaziri ego ọ dị agaziri ego onye a na-akpọ Sọnde Uchenna afụfụ ụda na ajọ mmụọ na-amonitọ ihe abụ oke ajọ mmụọ na-amonitọ ajọ mmadụ na-amonitọ ga-amonitọ na kana amonitọ n'ụra Bishop ga dị don't worry ibe n'ụwa pụta ụbọchị nkwọ ị na-achụnyaba aja ndị mmiri ya ebidozi dobe ndị ilo gị ndị mmiri ya erubezi ndị ilo gị na-ekenyebe ha n'oyi obi ya na-eke gba ihe ebe ahụ obi ya na nri afụ na akpa na eyi na ọnọdụ ọjọọ na ịnwe ọnwụ na-etoghị eto ya na obi ya na taa azụla nwa ọnwụ isi aja nye anwụ isi anụ fevọ n'iru fevọ n'azụ ọkụ ndụ ọkụ ego chigoji asacha gụ onye ahịacha ahụ ụzọ gọcha agụ onye sị ka ọ pụọ ọ ga-apụ ya n'ahụ onye sị ka ọ pụọ ọ ga-apụ ya n'ahụ chigoji echicha gụ isi na-eto ugo na-eto ugo isi ga-adịghị etu ga-ada eto ugo onye a na-akpọ Sọnde chigoji echicha gụ a sị na ikuku chicha gụ ihe ọmaghị ya bụ ihe ọma bịa mere gị ihe ọmaghị ya ihe ọma bịa mere gị chọbụla isi ma eke ọma mere gị na eke ọma mere gị n'ori weta akwa akpa weta ofu akwa akpa ya na-anapụ donu ikwu eme Sọnde ọ ga-agaziri gị Uchenna aminu ma Sọnde nke a na-akpọ ihe onye a na-akpọ Uchenna chukwu na ana biko agwụ isi ọrazi agba ogidi onye a na-akpọ Uchenna aja ka anyị na-achụpụ n'isi nri anyị ga na agadi ibu ka ibu a sị na aka na-abụgba izu igbo oyi ijiji aka nwoke dị n'aja aka nwaanyị dị n'aja ana m ekwu onye a na-akpọ Uchenna ọ ga-adịrị mma na eke ọ ga-adịrị n'oyi ọ ga-adịrị n'afọ ọ ga-adịrị na nkwọ a na-anụ ụbọchị na anụ wetanụ ọjị wetanụ mmanya too ndụ m anyị bụ ụkwụ gbakọ na ebe ị na-agbara mmadụ mbọ ndụ oji adị onye sị na ihe na-eme agaghị adị mma onye na-abata isi nke ya hello nye onye ọkada fonu ka m gwa ya ebe ọ ga-akwọta gị kwụsị na ọkụ ya jọnshọn iru ebe ahụ gotakwara m ihe ahịa bụ ebi ọkụ ndụgụ ụjọ adị ịgba na ụdọ ịgba na-akparị ya ọ ji agazi nwa dibịa ndụgụ ụjọ adị ọ ji agaziri anyị doo anụnụbanụ bịa nụrụ ọgbụ etu anyị kwuru ka ọ dị adị ọ dị eme mmụọ okwucha mmadụ ekwugha anyị na-egbugha ụzọ onye a na-akpọ Uchenna anyị na-egbugha ụzọ hello good day ọ dị mma ama m ana m achụ aja kịta nchụsị aja ka mkpochigha ahụ anọ m n'ọrụ na nchụsị aja ka mkpochigha ahụ ozugbo biko agwụ nsido ọ dị agazi n'ihu ọ ya agazi n'azụ ọ ya agazi n'eke ọ ya agazi n'orie ọ ga-agaje na afọ ọ ga-agaje na nkwọ a na-egbu ụlọ anụ na-atọ ụtọ anyị jiri gbuo ụzọ
kpụwa ụzọ ndụ kpụwa ụzọ akụ onye a na-akpọ Uchenna Ogbuebili na mgbisi mmụ aghasana chọọ akwara eri ure kee ya donu ọ dị agaji n'ihu ọ agaji n'azụ ndụ ndụ nka nka anyị ga-adị na-achụ a na-achụ ọ na-ere ọ gaziri agazi ọgwụ dịre dibịa erie mba ma ọgwụ ọgwụ adịghị ire mgbe agwọ gburu dibịa ugboro n'ọnụ itinye senti ngwa etinye aṅụrị m ngwa bịa n'ụkwụ ugbo ewu biko bịa Mwana ọ bụ nke a kwụshi ya n'akpa. Jidekwa ya maka elu a na ji donu onye a na-akpọ Uchenna mmụọ ri ajaga mmadụ iri ajaga anyị ji ọjị were na-ekwu okwu n'isi gị bụ Uchenna kwuo na ọja adịrịghị mma na Eke kwuo na ọja adịrịghị mma na Oye kwuo na ọja adịrịghị mma na Nkwọ kwuo na ọja adịrịghị mma na Nkwọ ụzọ ga ahụ chiri echi ọ ga-eghe aja riri ego riri ọkụkọ abụghị obere aja Uchenna ọ ga-agaziri gị Uchenna ọ ga-agaziri gị nne gị ụbara uru nna gị ụbara uru ebe ahụ ị nọ nwoke si na eji agba aka nwaanyị si na eji agba aka enu ji agbaba onye ọga aka anaghị agbaba onye ọga aka ikwu eme ekwu eme onye a na-akpọ Uchenna ọ ya ka eji mgbe mgbe nne na-arụghị ọrụ n'isi na-ekwu okwu n'ihu anụnwa ya bụ ego ga-ebugara afụfụ ahụ ego ga-ebugara nsogbu na mkpagha ahụ anyị ga-eji anya aja afụ ihe ọma anyị ga-eji aja afụ ihe ọjọọ onye a na-akpọ Uchenna ọ ga-agaziri gị nụ na ọ kara bịa kpochara igwe na ya nga ọ ga-agaziri gị na Eke ọ ga-agaziri gị n'Orie ọ ga-agaziri gị na Afọ ọ ga-agaziri gị na Nkwọ na n'ihi a mmadụ ihe oge aka ekpe ya mee awụra mma bịa aka ya nke ebe Chukwu na ana biko ọgaji na nwanne ya wee ji anya afụgo ibi ya ọ na-ekwu okwu na-ekwu ihe chọrọ n'ihu onye okwunu okwefere aja a na-achụrụ gị ya bụ mkpa gị ji ya were na-achụ aja ego eji achụghị aja tọgọmesi na ya mere na emeta anyị ọ ga-agaziri ihe na-ama ji edo gị anya mụọ ama kpasaghị anya mmadụ ama kpasaghị anya ahụfụ na onye mbụ ka ị ga-abụ ịdị abụ onye ikpeazụ Connection ụzọ abụọ na bụ ụzọ connection ga-adịrị gị n'iru connection ga-adịrị gị n'azụ ebe itii n'aka connection nsogbu na mkpa gị ụja ana afụfụ ụja ana ihe agaghị agaja ana mmadụ agbakọta gị ọgbụ ya ọja ana iji nwere onwe gị taa ya bụ okwu anyị kwubiri n'isi gị mepụ na ya ọ bụrụ gharị itinye akwa ụda mgba asụmụ nwaanyị mmiri Uchenna n'ụbọchị taa Uchenna n'ụbọchị taa egbugara mkpa gị niile nsogbu na mkpa gị niile nsogbu niile adị n'ụzọ ụbọchị taa ewu ebughiri anya ogologo ndụ ya akwa ka ihe nwe ụzọ mmepe connection n'aka anyị connection n'aka ekpe connection esi n'aka nwoke bịara si n'aka nwaanyị bịara ihe bụ ọchịchị obi gị iji achụ aja n'ụbọchị taa ọganihu progress ka ihe nweta n'aka anyị n'aka ekpe n'ihu na azụ ị na-achụkwu ndị na weta ọbụ ya wetasị ihe dịrị